Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Good morning. Yes, Onye Iwe ka ịkpọga. Na gịnị mere kwara ya ọzọ? Na m werere ego m kwesị inye ndị mmadụ na eche election. Na m werele ya rie. Bịa dị ọha ikwe kpọm nọ na fon nọ n'ọtụtụ. Aha gwakwanụ gị dị m ajọ gị. N'aha m ọ gbasaghị m. Mba ebe ịma na okewa aha m ịma na ụmụ Onye Iwe lee ihe nwa aha gị aha gị gịnị? Meri ụwa. Ngwa na emerelelu gị na nke ugbu a. Ya wụrụ ụwa. Lema ka m mechie ọnụ gị nga aha gee ntị m akara gị. Lema no credit gị ihe ọ sọrọ gị kwuo. Ihe m chọrọ ịgwa gị wụ ọwụ taa ka unu bidoro mgbe niile na-eweta ego na polling unit anyị nga unu weta ego unu na-enye ndị mmadụ na-enye ndị mmadụ ka ha tọrọ unu vootu atụchara unu vootu enweghị ha ga-ahụ ụzọ arụhụ skuulu arụhụ enweghị ihe mmiri agbafuhụ enweghị ọkụ enye ọkwa anyị atụgakwa ego transfọma ego ahụ wee ego gị n'ọwụ ego onye zụga ọchịchị nyere gị jụọ ya ma ọ wee ego ya ihe ọha wee ego anyị niile ekerele m oke m ihe unu na-eme unu bụ eme ya nọ m ga-echego unu enwe vootu ahụ ndị vileji anyị onye ọbụla macha ma ebe ha na-atụ onye ọbụla aparala aka n'obi na ma m na-enye ha dị mmanụ na agaghị enweta vootu awụ na lema agwa gị eji m ya shiri ha rice ha erie nye onye ọbụla ego ha ji bata gba m ebe ego ha shiri bịa m gwara ha na onye ọbụla ji ahazi onwe ha yakwa na iche na naanị mụ arịrị ya ego aha onye ọbụla riri chọkwa gị eji ọbọta gba m ebe ha shi ama m abata nnọọ na pati unu ka m mee ka ụmụ onye otu unu nata unu ego ahụ ara gbachekwa unu ntị nga ahụ a ga-emekọtara ihe arụ ole mgbe niile unu na-azarịga vootu masị ka nke ka erie ya n'ọnụ aka ịhụrụ polling unit anya unu ga-ada nga aka ịhụrụ ri gị na ahụ isi gị ka m ga-eri gị enweghị ihe ga-eme unu enwunye elekshọn nga taa ka ha dịrịwa obedient ya wụrụwa sacrifice gbukwe gị nga unu na-akpọta onye na-akpa ha ahụ ya bacha anya ọzọ akpọkwanụ ka aha gị ewo ị na-ekwu nna-akwụ ọsịsọ biko ama m na kredit gị ọhịa m kwe na-ege ekwentị bọt isi waga m biko achọghị m ị na-egezi ihe asị juru gị n'ọnụ biko ma emetụkwana unu ihe unu na-eme anyị iche na ga-agwa ha na onye iwe mụ a onye iwe we onye i nyere dị mọnụ ya erie ya were ya nye ndị vileji enweghị agwa ha m ebe oshi ya asị m onye ọbụla enwere nwaanyị nna kemgbe ji ha oji ọhụghị ego ozu ọgwụ na unu ga-ala ọkụ m ọp ngwa na nsogbu anụghị unu ụlọ ọkụkwana m ọpụ na-agwa ndị polisi na emere m gịnị na enyere m ego gịnị ka e nyere mụ ọbaghị uru m na-aga ebe ha ka ikpe bifo ị na-agala ebe na-aga mụ agarala gị ije oredi na anọkọnọ m n'aka egwuregwu gaa jụọ ese 4 years time ka anyị mitize na election ọzọ nsogbu anụghị ọgụ akwa onye mbụ na oke ọwụgụ awa onye mbụ ọgụ awa onye abụọ na-akpọ mbata akpọkwala m ọzọ instead chere ka m kpọọ gị ọmụ anwa imekọ udo